Okay. Okay. Alpha. I'm not number one. You can't on a shop. Oh, I'm going to ask boys. You send the other more perfume between 3,000 and 10,000. Any in picture can send the other the person with prices. Go select to say and culture. Okay. That one does not concern me. My own is bring your money. Onwe nwunye now. He send inwe send the onwe ụmụ nwanyị ụmụ nwoke na like kwa nke ụmụ nwanyị. He ga send ihe onye ahụ like is the person will pick. Adị m ajụ mmadụ.
Anachetago maazụ na Volt 104.3 FM na-asị gị daalụ ka iso nọnyere anya wee kpọọ ọmalịcha egwu ndị ahụ. Anyị si from Chinedum wee banye ife nkili. Ịmaghị mme nji kpọrọ unu Chinedum maka na ife nji maka ya wee bịa n'ụbọchị nketa onye ọbụla ị kwesịrị na-aga ị na-aga ije ị na-eme ihe ọbụla ị na-eme n'ụwa na-eti ya n'aka Chukwu na-asị ya na-edu gị na-aga maka na tru enegokọ anya n'iru n'anya n'azụ n'anya n'aka ekpe n'anya n'akụkụ mụ na-abụ mmalụ na njem a na ya ma mmenwu ya alone ọ bụla njem anyị ga-emenwu sọsọ anyị so ọ dị ezigbote mkpa n'ife ọbụla ị na-eme chi gị kwesịrị ị na-edu gị na-aga because if not even ndị nwanụ na-eti ihe niile n'aka Chukwu ka na-adanyekwa imagine ịgabazie empty handed nothing for you. So it's very important if ọbụla ị na-eme make sure na ọ dị n'aka Chukwu. Then the next one was ife nkili nwa agbọghọbịa anegede anya n'ilu n'anya n'azụ a na-afụ ọmalịcha nwa mana brain gị nwere ife dị n'ime ya ka a ga-esi menya bụ ife anyị eme anya a ga-eme anya ihe ji maka ya wee bịa mara mmadụ one ma akụkọ Mohbad n'otu o si wee nwụ ọnwụ the boy wutere everybody nọ na Nigeria. In fact about this on na Nigeria worldwide like everybody tinyere ọnụ na mata the boy because spirit that boy shiri ike otu that boy si wee nwụọ otu esi ezume kwa corpse ya since until now enibebia in the name of na na-eme autopsy otu esi wee si na nwunye ya kịta anụ a na nwa ahụ ha mụrụ Mohbad chere na ọnwụ ya na ọ bụkwazi nwa ya ọ bụghị na fa aghọta ife na fa eme Mohbad na ọ bụrụkwa nwa ya abịa nene iru the boy oyiro mmụ ya oyiro mpi ya ka ezi onye oyi asị na o yiri enyi Mohbad one of his friends. Meanwhile mgbe ọ dị ndụ ịmagonu excitement onye love of his life ụmụụlụ nwa and all that ha nụgokwa di na nwunye ha nụ di na nwunye ha melụ nnọọ the normal traditional rites a na-eme n'isi nwaanyị Mohbad mechara ebe this girl nọ na ịma ihe ji eweta aka bụ na a lot of young men na-aga through early fatherhood and tinye like that early fatherhood a plan etinyere na budget and some people bụ ndị bụ nyebe afọ imepụta ha mee ihe ha kwesịrị ime n'isi nke nwaanyị ụfọdụ bụ ndị na-agọnarị anya dị ekwu maka ndị na-agọnarị the pregnancy maka na ha bụ probably because of their future ọ na ha laikụrụ nke nwaanyị na ị laikụrụ nwaanyị mana ihe nwaanyị na-agụ dịgị mma narị wee je chọba nke nwaanyị is well then wee chọba ka anyị nebe anya na ndị bụ na fa na-ekweta n'ọnwa m na mma anụ nke nwaanyị ha nwa ka nji maka ya wee bịa taa. Imagine the excitement na the love of your life mụrụ gị nwa. Imagine the excitement na the love of your life finally onye bụ the mother of your kids. Imagine the excitement that na your kids si n'aka this woman wee bịa or the lady wee bịa. Now that excitement ka nwoke na-eji accord to some plans o nwee in life si mba ka na nke nwaanyị a biri ka ya na ya nọrọ with time aka eshiri ike na aka ya emechisie ike because the truth is that ọ bụ na ịkwadote ha parenting na ịkwadote ha ịmụ nwa ọ ga-ebuga aka financially especially ọ ga-ebuga aka in terms of your plans for the future because mgbe ị na-drop plan ọnwa ka isi wee drop that plan or sometimes ị na-drop plan for just set the pace
for a solid financial, capacity or something. No, after that, he gain ground when can make it why. Unfortunately, along the line, why need love to remain. What about the joy? No onye love, kama ihe a ga-eselu gịnị okwu, kama a ga-asị na edo her responsible. Kama ka ime gịnị ka ịnụbanya bụ nwaanyị. I wee nụchazie nya bụ nwaanyị, my dear sisters, my dear brothers. Nwanne anyị nwoke a wee ya achọpụtazi na nwa abụrụ nwa ya. Kedu ka o si wee dị gị ka onye ahụ ga-efeel? Kedu ka o si wee dị anyị ka onye ahụ ga-efeel? Now, ihe a na-akpọkwa ya bụ paternity fraud. Ọ na-emecha na fraud bụ sọsọ mgbe iji ego rie mmadụ. Mba, ijiri afọ ime kedo nwoke were ya na-eri ya, whether na iriri ya or not, because ọ na-take care of the child, na-take care of you. All fraud. Anyị ka a na-akpọ paternity fraud. Now ka anyị tinyekwa ọnụ na n'okwu nwunye Mohbad, maka anyị ma na Mohbad anwụgo since for 2 years now. Enibe that boy, enyebe ya proper burial. Ozu ya ka dị na mortuary because nke enile enyi ha ọfụma. Exhume the corpse, si na a na-eme autopsy. Na autopsy ya ka anyị nọ since. Ama m na autopsy a na-etekicha 1 year plus a wee mee ya, but nsogbu adịrọ. Now, because na ndị dịka VDM ha na other Nigerians nọ na-asị na nwa abụrụ nwa Mohbad, na ọbụrụ nwa Mohbad, na nwa ọma Mohbad, si jee ifilie na isi na nwa Mohbad, jee mee gịnị, jee mee paternity test. A lot of people are na-asị let Mohbad rest ka o zuo ike. That boy self adịghị ezu ike, even as otu ọnwụ na with all the rest in peace anyị niile na-ekwu, that boy adịghị ezu ike. That boy kwefu Mohbad a ọ dị ezu ike, even ozughị ike ka ọ dị ndụ, because ebulikwu ya mgbe ọ dị ndụ self, a maltreat ya mgbe ọ dị ndụ before ọ nwụọ. So ka ọ dị ndụ o nwere peace, ka ọ nwụrụ anwụ nwekwa peace. And ụdị ihe aka ya womi na-asị na mmadụ at the cost na abụrụ onye ahụ ọnụ. A very young boy, that boy erube 30 years. Ọ dịkata nọ ya bụrụkwa 30 before nwa. Ndị bishọ nọrụ 30 years wee nwụọ. Kama na o bido take away responsibilities for things as a responsible person. M na-enye that boy respect. No, but to me ọkwa mmeri, because someone at the girl na ya na-emekọ ihe nwere a lot of ihe na-eme akali. But no love, even though we love and I say the blind. Oh, dinka. Now, I know before naga. Finally, a J court. I see the girl no age paternity test, you see the child. According to them, name a paternity test na Dubai. I say I'm gonna Dubai and Mohbad didn't do. I am around here galeva. And the one on your query who the outcome, the result of the paternity test they made at Dubai. Sigini, see me also na Nigeria kaifu. In case of me Bruno go jeme magumaga, and wherever magumaga do. Not to case these girls were torn upazia. Oswald's court grant the paternity test. Ọtọn kwazie sị gịnị na nya nwa self bụ nke nwaanyị abụrụkwụzi nwa ya bi ya na exchange nwa ya na hospital. The wrongest thing nwoke ga-eme wee know the wrong person, because I believe na Mohbad mana nwa ahụ abụrụ nwa ya, mana due to love ọ ya achọ ka o kpuchie ifere this girl. A lot of things mgbe this boy dị ndụ, so I believe na a lot of things ga-egosikwa ya na that boy mana mana due to otu she love what the girl or the joy of being a father, be a marry or rush ya into that marriage. Now or rush go into the marriage or not now, and I drag is the woman, because Nigerians feeling that the woman na ihe ebukuru the boy see the man the guy the girl n'aka.
na o so na ndị Igbo ihe a na-accuse accusation ka ọ bụ to proving right. So wee na-asịzi kịta gịnị na ọ bụ na ọ bụrụ gị nsogbu adịrọ, ọ bụrụ gị gburu jee mee paternity test that child, that boy. Ọtọ nụkwazi ya sị na ọ bụrụ nyanwa mụrụ nwa nwoke ahụ na-exchange nwa ya na hospital. Na-asị na ekwenụ ka ọkwa ndị ọgụtụ ka ọkwa ihe anyị na-ekwu maka ịjụ ese, ọ dị very important. Ịjụ ese abụrụ a joke because ị kwesịrị ime ụdị nwaanyị ị na-anụ. Ọ bụ na mgbe ebido okwu paternity test a na nwa a bụ nwa ya ma ọ bụrụ nwa ya, ọ kara iji aka ya sị hoo ha na gịnị mere na ọ bụrụ nwa Mohbad. Ọ dịrị izi, mana kama ihe megide drag onwe gị to this point, jiri aka gị see that na gịnị mere na ọ bụrụ nwa Mohbad. I'm telling you, Nigerians, I can move go on from this ihe Mohbad a. Mana ihe ji ewere ya wee bịa bụ na enwere a lot of young men na-aga through this thing. A lot of young men, ụmụ nwaanyị decide go that na aka sikwala onye ike o. Otu a ndị Okeke ime and ihe ọ na-eme aka esiri eke na nwa ya ma nta akwụkwọ and ọma wepụde ngwa ka eje na nke Okonkwo ya eteki nke mụ na emekogo ya ka nha nke ya dị nwa n'isi ya. Ihe afụkwa onye nke ga-afụtakwa nke nwaanyị ụmụ nwaanyị shikwara ike o. O nwere ka ọ bụ na o nwere like this girl na o nwere boyfriend or na o nwere husband, mana ị na-agba n'ile like ị na-agba n'ile, ị na-cheat on the guy wee tụta ime n'ilo. Ikonye enyi gị nwoke na ọnya nwede nwa maka na gịnị mee ị chọrọ ka onye gị na ya mụkwara dị nwa jikwa ego, ọ nọkwa ọfụma o. Onye nke bụ enyi gị nwoke ichiti on nọkwa ọfụma nọ mma, ada onye nke ka like ikonyekwu ya dị nwa. Nwatakịrị nwoke mmadụ na-enwero plans for ịnụ nwaanyị kịta, o jezi ejeme gịnị jiri ike nụọ nwaanyị maka na ọ chọghị disappoint gị. Ọ chọghị ka ọ dị ka ọ na ọ bụrụ man enough. Ọ chọghị ka ọ dị ka ọ na ọ bụrụ na ọ maghị ihe ọ na-eme. A lot of women deprive ụmụ nwoke of their bright future. A lot of ụmụ nwaanyị, because yes, everybody makes mistakes. Mana ka imechezi mistake a wee bịakwa mekwasị ọzọ n'elu, nke a abụghịzi mistake, nke a it is intentional about it. Ịtụpụgo a na chee ya iru n'azụ, chee ya aka nri na aka ekpe before ime ya. Nke afọ ime nwere ike ịbụ thing of the moment. Ọba ka ọ begazi ịma na ịdị ime ka efe imezi, kama ị ga-eje chọwa mpụ onye mụrụ nwa, kama ị ga-achọwa mpịa chọọ ya ma ya sị gị mba na ọ chọrọ dị nwa, ije were ya ka onye n'isi onye ọzọ ọ dị mma ka mma otu ahụ. Ọ na-awụfu a lot of men or a lot of guys now, ụmụ nwoke bụ young men mana ha ka nka n'ike maka gịnị? Maka nsogbu nke ụwa. Ha plan lọ na ha ga-azụ na ọ ga-azụ mmadụ extra, 2 extra persons. Uche niile bụ na from now till 3 years ka ọ ka kwadote ka o yeshire n'ụwa. And ekwensu erike that month ị kwadote na plan gị na next 2 months ka ị ga-anụ nwaanyị. Nwaanyị eshi from nowhere si gị na ọ dị ime. Ọ kpuchie gị aka azụ. As nwoke ka ị na-ekpekwa n'ekpere praying wife, na-ekpekwara n'onwe gị ekpere ka isi n'aka nwaanyị ọjọọ pụta. Ọ dị very important. Ka isi n'aka nwaanyị bụ nwaanyị ọjọọ pụta.
because a case like this now, and I see a paternity test, or case like this, I see a paternity test. Emechekene paternity test, I had you mbuzi. Nke nwaanyị anyị anawa be nna ya ka ya nọ na the marriage. Ka a ga-achọwa mpa ụmụaka ma mpa dị nwa kụnyekwu ya nwa ya, because at this point I don't know how amamkwu si echiche now chezo that in the future ụdị ihe a na-achọfụta ya, kedu ihe ị ga-eme, ka ebe ị ga-anọ, ka ihe ọnọdụ gị ga-adị ka ya. Anọ m na Volt 104.3 FM. Anọ m na Volt 104.3 FM na YouTube. Just gaa na YouTube channel, type Volt Odenigbo ka isonyela anyị na studio ka o si aga na studio. Gaa na Volt Odenigbo isonyela m, anyị nọ live. Yes, live anyị na fan na-achete nwayọ nwayọ. Ọ nwayọ nwayọ. Ịghọtago? So ka anyị jisi ike n'ọrụ. Ife ọbụla anyị na-eme ka uche anyị dị ya. Ị na-aga ise Chinedum ka ị hafụ inweta nwaanyị ga-eduba gị n'inyi. Ka ị hafụ inweta nwaanyị bụ n'ọsọ nsogbu ka ọ na-ebute elu gị. And nke ka njọ ihe Mohbad a ji enwe iwe bụ na ọ ma na this girl bụ trouble, because kịta a lot of clips, a lot of videos ebe ha na-ese okwu, ebe ha na-akọ ọnụ, ebe ha na-aba mba pụtabazi. And he did not realize, I'm sure even na spirit ọ ma realize ya, because love o nwere ebe this girl nọ dị too much. Love kwa mmadụ dị mma ọ sekwa na ọ dị njọ. Ọ dị mma, mana ọ bụ na ndụ gị dị gị mkpa, ikwesị choose peace, choose your happiness first. Ịma ihe ma onye na-enye gị peace, ejina maka love ahụ onye ahụ nwere ebe, love ahụ ị nwere ebe onye ahụ na onye ahụ enwekwa the same as much as the amount of love ị nwere ebe ọ nọ towards o nwekwara ebe ị nọ. Bomb na 0706048585 my bomb na 0915-570-8347. Ọ bụ na ọ gị nwa bụ nwoke ka chọpụta na enyi gị nwaanyị ma ọ nwunye gị na-cheat on ụmụaka unu nwe, ọnwa unu nwe abụrụ nwa gị, ka a ga-esi settle that issue. Nke nwaanyị a na-abịa be nne ya ka si jee chọwagodo ịlọvụ nwunye gị too much, or si jee chọwagodo nwoke nwe ụmụaka kpanalụ ha ụmụaka ịzụchago ụmụaka ijigo ego gị, ijigo your love and affection wee train wee kpọgote ha. Ị na-eme advice ụmụaka ịnachi to their father or fathers, ka ị na-eme advice emechaa the paternity test gị na ụmụaka ga-anọ papa ihe ma bụ na ịmago ole eziokwu, and eziokwu dey will set you free. Ma shike eziokwu ga-eset gị free. Onye ekwu so kpọọ m ka mmara 0706048585 anyị na-ekwu maka paternity fraud, dịka otu wee deela nwoke na nwaanyị nọ na di, nwoke na nwaanyị bụ di na nwunye, mana nke nwoke notice that na nwunye ya na-eme mpụ, ife asịsị eme na alụmdi na nwunye wee tụtụ ime, wee mekete jegide, wee notice na ya bụ ụmụaka abụrụ nke nwoke ma ụfa. Nwaanyị a na-anabe nna ya ka ụmụaka a na-anabe nna ha. Nwaanyị a ga-anabe nna ya ka ụmụaka a ga-anabe mpa ha. Ka akpọchala obere egwu ka anyị kpọọ ka pike ka ha na-achọ egwu anyị ga-akpọ. Hello, ka ime? Good evening. Ka afọ gị na ebe isi akpọ m? Ụmụ eji nwayọọ mbọsị ọzọ. Alright, jishi ike ka ịkpọghachi m azụ. Esther, ọ sị na nna akpọ nọmba too fast. Ngwa 0706 048
5853 njọ ka anyị larụ ebe a na nna akpọ nọmba ngwa akwa anyị niile nọkwa ya 0706 048 5853 ma ịkpọ m na 0915 570 8347 anyị na-ekwu maka paternity fraud ihe ọbụla nwaanyị na-eme megide konye gị nwa na-abụrụ nwa gị ihe a na-akpị ya gịnị paternity fraud because imega expenses on that child imega expenses on the mother and invest go for your emotions too so a lot dey at stake for ụmụ nwoke maka na nwaanyị ma onye mụrụ ya nwa onye ọ dị ime. Hello. Alright, rule number 1 now bụ ịkpọ biko reduce so the volume on your radio ọ dị very important. Reduce so the volume on your radio ka anyị nwee ike kpaa anya bụ nkata ka ụmụ nwanne ka anyị nwee ike kpaa anya bụ nkata ka ndị isi kpakọrọ ọnụ ọ dị very important. Hello. Hello, mgbede ọma ka eke ime ọ dị mma abụ m ụzọchukwu esi na mkpụrụ owo na-akpọ ụzọchukwu nnọọ ihe dị na ya bụ anyị Igbo niile Igbo kwenyere na iko anaghị ekpo nwa ego abụọ dị n'ala Igbo niile ọ bụrụ na nwoke mee ego n'isi nwaanyị na nwoke mere ego n'isi nwaanyị nwa ọbụla nwaanyị ahụ nwoke ahụ mere ego n'isi ya mgbe nwa ahụ apụtakwa nke ọgbara ọhụrụ a ga-ebụtasị ebe a gara die nte ka ọ dịrị nwa n'ala Igbo niile nwoke nwee nwa nwunye ahụ belụsọ maọbụ na nwoke mere ego n'isi nwaanyị ahụ ọ bụrụ na nwaanyị ga-achọwazi onye mụrụ ya nwa ma ọ bụrụ na nwoke mere ego n'isi nwaanyị ahụ nwoke ahụ mere ego n'isi nwaanyị ahụ nwere nwa ahụ n'obodo ụfọdụ ọ na-abụ nwaanyị mụọ nwa be nna ya mgbe nwoke bịara ịlụ ya akpọnyekwa ya nwa ahụ ọ mụrụ be nna ya n'obodo ụfọdụ ka a na-ezuru Igbo niile ọnụ kama n'obodo ma ọ mụrụ ya n'Igbo ma ọ mụrụ ya ma ọ nọ na mbe nwoke wee mụ ya asọrọ nwoke ahụ kwụrụ ụgwọ isi nwaanyị ahụ nwoke ahụ kwụrụ ụgwọ isi nwaanyị ahụ nwere nwa ahụ ọ mụrụ. What of a situation ebe nke nwoke achọ weda na ọnya kwụrụ ụgwọ isi ọ nọchọ ọzọ dị nwa Nke ahụ kpatara nwoke ahụ ọ gara iberibe mana ọkwa ịma na ọ bụrụ n'ala Igbo o nwee village na-adị ewekwa nwa onye ọzọ n'ala Igbo anya kedu steeti ahụ n'ala Igbo anya emesịa ka njụ ajụjụ ka njọ kwa ịma na o nwere ọnweghị ebe ahụ n'ala Igbo niile ego anaghị eku nwa ka ndị Igbo na-atụ n'ilu. okay daalụ sọ okay so the issue bụ na ịma na sometimes ka e wee ya na ndị Igbo adịghị ewe ndị Igbo dịka na emego ihe n'isi nke nwaanyị ama m na ụdị nwa abụgolu nwa nke nwoke na ọ bụgolu nwa nke nwoke oke emechara jụọ ajụjụ a hello ịgbatanatago redio gị mgbede ọma otu onye nke abụọ wepụ ọhịa eme na Igbo ịma na ọ nwere ụfọdụ ebe ọzọ ọ na-abụ nwaanyị n'oge so nwa ọzọ ọ na-ebi n'ibe di ya ọ na-ebi na wee mụọ nwa ọ bụrụ na anyị na nwa ahụ ọ dị ime n'ọbụ nwoke nwere ọ nwaanyị maka onye nwe nwa ahụ mana ọ ga-ezo oge nwa ezo nna anụ ị na-ekwu na nwoke nwoke ji na ya chọ ọzọ nwa ọgụ nwa ya ka ọ bụ ọgwụ onwe ya ka ọ ga-emezu maka nwa ọka aka ọgwa ọrụ ka ọ ga-akwụ ọnụgwọ nkwa nwa akwụkwọ ngwọ ọmụ ka ụmụ nwoke ụmụ enwe ndị ọzọ ọkwa nwa na-amụ tata nwokwanye mmanya ebe ojiwe dọkwanyere ụkwụ ụmụ ebe ojiwe na-adụ nwo ndị bụ ọma mụrụ nwaanyị ekwuga afụmede mma ụga afụmede bebi ndị nke nwa amadịkọ na be mma bụkwara ụmụ enwe
Okay. Dalo so. Oh, Dalo. All right. Unanigonian. Hey, 0706-048-5853. What bomb na 0915-570-8347. Hello. Hello? Okay, Kime. Madam, good evening. Good evening, no. Thank God, though. So you are a first time caller. Welcome to the family. Mm. Okay. Dalo so. More like you mara afie onye na-azụ ka ọ maala anya. N'ihe ịma hụ ama mma gị mana ife ịma surely ọ ga-amalele gị. Hello. Ke ka ime? Ka afa gị ndeewo. Aneke nnọọ. Mm. Mm. Nwoke ọzọ. Mm. Mm. Ga-amasị ihe ị ga ehe. Mhm. Mm. So it's just like this type of all onye dị opposite of nke anyị na-ekwu. So one of the women of the man, we come and na-ekwu ebe ahụ bụ na ọ sị na ọ bụ anọ because of ikwuchego ndị dị esi onye ji ịnụ nwaanyị ya jụrụ anyị ese. Onye metụtụ isi ọ na-abụ ndị Igbo ji ịnụ nwaanyị ajụ ese. Okwu ihe akụkọ adị adị mma. Mana ọ dịka ọ sị na ebe ichetere n'ọdụ nkwụ ma ọ na Facebook na ebe akọ na-esi ofufe. Eburu ihe aja tụkwasị gị n'isi si na ya ụmụ ya ọ ga-adị ma mụ na ụmụ ọmasị m ma nke ebe ebe nchọpụta mana obi amasị ntesi m mma ebe nwaanyị ahụ. Ịghọtago obi ọwụwụ dị ike ebe ahụ dị joy. Dị joy ya sịrị sị na mmadụ na-asụ mmiri ụdị ahụ ike ahụ ga na-echekwa na ọ ka ga-emekwa ọ ka ga na-ebikwa udo ndụ ahụ ma ọ bụ na ịnụ eyi na ahịa azụ ahụ na ọdụrụ mma atọ atọ. Mana ọ dịghị mụ ama ụlọ ya na ama nọ ozi mụ na ya nọrọ ịma na ya bụ the thing. All right, daalụ sọ. Daalụ. Nke a bụ gị na onye a bilizie na ọba ọdịla ọba ọkụ hebiti nke na-emezi. Ihe na-afụzi ya ka flatmate na onwezi ihe gbasara. Because the truth is that there is always an item of jealousy. Yeah, bụ jealousy. Kedu ka ị ga-esi enwe nwaanyị n'ụlọ ịpụta nnọọ na-agbanye a like nne echegodi ese. Sometimes ọ na-anọkọta nsị
chukwu mekene m nwoke for just one day. Mana otu a si wee bụrụ nwaanyị na-atọ m ihe ọ na-atọ m ọ na-atọ m ka ọ tọkọnarịa m ka shuga nnọkọta sisi nwegodo m nwoke one day ọ nwere ihe nchọ icheki nwegodi ihe nchọ icheki first mana ọ dịrọ possible maka ọ bụla ọ dị possible akago m ịbụ nwoke sis maka o tee na nyewa chukwu ya bụ ịghọtago ya bụ ife. Hello Uruchiọma ka eke ime ka afọ gị na ebe isi akpọ m not tantalizing. Yes.
Dalo so. Dalo. All right, 0706 048 5853. My one at 0915 570 8347. 0706 048 5853. My one at 0915 570 8347. Hello. Keki me. Kafa gị na-ebe isi akpọ m. What nata redio gị? What nata? Okay. What nata redio gị? Ndị emene. Alright, biko ịchọ ịkpọ m jisi ike gbatụnata redio gị nọrọ ebe dị quiet ka anyị nwee ike kpaa anya bụ nkata otu anyị ga-esi wee nwọta ya 0706 048 5853 ma ịkpọọ na 0915 570 8347. Hello. Keke ime. Kafa gị na-ebe isi akpọ m. A na-aga aga. A na-aga anaga nnọọ. Gaa n'iru. Taa ma mma, yes o. Yes, ịmakwuo nke ka ya apụta apụta. All right, that is so. All right, of course, ọ just nnọọ Chineke na wezugi ya nnọọ na ya bụ kind of problem because o nwere some ndị be anyị adịghị anụ ihe ịya afụ red sign ị na-agbakwa na-aga. Imagine onye zogide elu na onye bịa n'oge kwuo okwu nwaanyị wee zogide afọ ime zogide wee zoro mgbe a mụrụ ya. How much more ihe ga-emezi sọsọ this short period of time how much more ihe ga-emezi na ịbanyezi abanye ihe ga-afụzi ya akarị. Hello. Hello. 0706 048 5853. Ajụjụ m tata bụ nwoke bụ na nwaanyị ya gbara n'ilo wee mụta nwa ọzọ wee na-edeceive nwoke na nwa bụ nwa ya. At the end of the day ọ chọpụta na nwa abụrụ nwa ya after ejeche paternity test because ọsọsọ paternity test a ụmụ nwaanyị adịghị ekwu eziokwu maka ọ dịrọ possible na nwaanyị ga-ekwu eziokwu onye mụrụ nwa ya especially ọ bụla ọbụrụ di ya nwede nwa. Now ịchọpụtazie na ọbụrụ gị nwede nwa ọ nke nwoke naba ọ nke nwaanyị naba ọ si jee chọta mpa onye nwe nwa. O nwe ihe bụ na amụgo nwa bifo ịbịa ịnụrụ nwaanyị nwee ihe bụ na ịnụ nwaanyị nọrụ na be gị tutu ime outside. Amarọ m but nke ahụ ịdị ime outside why na-edekwa married to the lady ịchọpụta na ọbụrụ ngwa nwede nwa anyị achọwa mpa nwa ahụ ka ọ nọọ nke nwaanyị na-abagodo be nne ya niile jugo at least ka anụ jurugodo for now. Hello. Ama m aka ihe mere na ndị mmadụ adịghị anụ ihe simple instruction gbapụnata redio gị na ịchọ ịkpọ m na phone ọ dị very simple. Ịkpọwa phone ring wa ịdaịlba nọmba ịnụ na ring wa go call tụọ gbanyụọ redio gị ọ ịpụọ ebe ahụ entirely. Hello. Anyị azakwa kọl anyị ata biko 0706 ka try kwuo ọzọ
I say never say never. 07060485853. Hello. Good evening. Keki me. When you take one, you go to get it down. No. Ganir. Adanna, can we say abom? No. Ganir. Okay. Adanna biko. Jishini ike kukwachi mazu ya akpọ make sure na radio unu na-ekwu okwu. 07060485853. About radio gị na voice gị dị clear, voice gị dị high ka nwee ike ịnụ ihe na-ekwu. Biko mgbe ịkpọọ m gbatịnata radio gị. Hello. Good evening. Keki ime. Oh, Junior, no. Ọ tekwa. Daalụ. Anyị kenelu Chineke nnọọ. Lúc khi chúng ta mua đào ra thì người ta ra cả rồi. Có phải là không mua cáiตัวra mà nó không phải nên được. Nó không phải được ăn con là đi. Mà những cái gì qua bộ nó phải được. Ngoài cái con gì thì nó không ngoài con là đi tiền. Nó mà phải tiền. Mà nó có hay là cái gì ta rồi cái gì cái này. Cái nó có quan hệ trong mà cái gì ta thì nó không có. Ông ra mà đi cái này cái rồi không phải rồi tôi mà là suy nghĩ được đâu ngoài có ta nhớ về thì sao cũng chưa được gì để ta hay được anh chỉ qua là chúng ta cho tiếng ngoan là bên gì có nên nói ta là cái người ta hay rồi nó có nhiều một là bên này được những bên là nào có cả view của là bên này cái này có lẽ ba là vô rồi là giờ là phát các phát mà mà lúc mình định cái này thì chúng hoa thì cả quan này các con ở đâu qua là cái nào phá là phân rồi có cái tên rồi đối với những người bên được cái bố càng để bố cái nào mà phát đầu vào ngoan ngoan là phát đầu vào bố càng vào đây chú nhớ mà cái cái bố cái nào ngoài cái ta cái này I love you well thì sao cái ta cái hari itu itu ni sebut ini kalau hari ini kita ikut berhubung apa mana perlu noya apa saja apa berhubung apa itu dia tapi orang nak apa orang ini bukan orang ini no ini ni orang itu yang aku punya itu kalau kau anak mau kita berdua ni Daalụ sọ. Daalụ, and ihe o nwere ezigbote point ka o ji ebe ahụ mana ntị ya anụ nke na-anya ama nnukwu na-ama nnukwu mana nsogbu adịrọ na ya bụ ife mgbe ọ ga-ese eti Aunty Chinazọ ga-anụ na vote mana ihe ji eweta ebe ahụ ka anyị hapụ ịdaba n'ụdị ọnwụnwa
ọ dị nke m ka unu bụ eziokwu ka m ga na-agwụ na dị otu a ka ọ dị. Hello, Hello. ka eke ime Ndokwa. ka afa gị na ebe isi akpọ m? Afa m bụ Ezeafa ka ego. Ezi afa ka ego. Nnọọ. M chọrọ ile ihe anwa. O nwere nwaanyị kwuru okwu si na ihe a bụ omenala Igbo. The reason why ndị Igbo ji mewe ihe anwa bụ problem ọ na-evute. Na onye lụrụ nwoke, onye lụrụ nwaanyị anwa mụọ nwa before na-alụ ya, ahapụ ya na be nna ya, nwoke lụrụzi nwaanyị lawa. Leta nwatakịrị ahụ nwere ike isi ezi ọnwụ na ya so nwere ihe na the family. Ụmụaka nke n'ebe ahụ ama kwe ka o megeri ahụ ebe ahụ, o bute nsogbu. So afọkọ m ebe detain mere life anọ ya mere ihe ha ji mewezie onye chọzi ịlụ agwa gị na mama nwaanyị anyị chọrọ ịlụ na ọ mụtagokwa nwa ahụ. Ọ bụzikwa na ị ga-ewere ya iwere ya, ma ọ bụzikwa na ime agwụ ya na ijikwa right isi na ga ama kpomkwem nwe na amụrụ, onweghị onye ga-afọ ọsọ gị na nke ahụ because na ihe ị chọrọ bụ na nwaanyị ka ị chọrọ ịlụ. Then onye chi ozikwere ka ọnwụ na gị ga-ekporo nwa, ọ kara gị mma na ị hapụrụ ya because nwa ọ na-abụghị gị nwa mụrụ nwụsị ya. Ọ bụrụ na ọ bụ nwoke na ọ bụrụ nwa na ọ na-abụghị gị nwa mụrụ ga-abụrụ ije ọkpara gị ka otu ọ ga-esi sam. Nwaanyị nwere ike ndị problem a na-enwekarị bụ na ụmụ nwaanyị a na-ana ihe bụ problem ha. Ụmụ nwaanyị bụ nsogbu e nwere n'ụwa right from time. Na ụmụ nwaanyị bụ ihe bidoro nsogbu anyị niile mmadụ na-enwe taa, aka kọntrolkwa na-eme ya. So na advice nke m bụ onye ọbụla chọrọ ịlụ nwaanyị ya jụọ ya ese otu a ka a si emegbu ya mgbe izizi. Mgbe anyị pere mpe before o nwere mgbe a na-ejiri ndị famili gị ga-ejiri aka ha chọtara gị nwaanyị si gị na famili dị otu a ka ị ga-alụ nwaanyị, bije lụọ ya ebe ahụ. O nwere ebe ị ga-asị na gị chọrọ ịlụ asịrị gị aka n'ebe ahụ. Enwere ike asị gị na ndị a na-ezu oshi ma ọ na ha na-eme something dị aga. But now bụzi from Facebook nwoke alụrụ nwaanyị, ihe pụtakwara efu ihe dị na ya nwebere oge agbasa. So anọ ya na-ebutecha ụmụ divọs a na-adivọs ọkwa nna nnọọ. Ka ọ hapụ m n'ọnụ otu a ka ndị ọzọ. Daalụ sọ. O jisi ike gwa na onwe gị bụ ezigbote nwoke, jisi ike and eburu gị ife niile vusi ụmụ nwaanyị n'isi. Ụmụ nwaanyị ụmụmara ihe ụmụmalụ ka ụwa si afụ anyị. O nwere some certain things ị kwesịghị ị na-eme, kwesịrịkwa ire onwe gị ugwu. Hello, good evening, nke ka ime Chinwokwu nnọọ. Okay, nwoke bịara ịnụ gị ọ bụ na etiti ime try ya ka egwu ya nwa na onwere ya ọzọ chịpụta eziokwu na-ewezuga a lot of things. Eziokwu na-ewezuga, ọ na-anagide gị ihe ụfọdụ. Ikwu eziokwu it makes it easier nke nwoke ịtrọst gị. Imagine nwoke ịbịa anụ gị all through ọ bịara ịnụ gị ịdị ime, o nwere onye gwe ezogide 9 months wee ruo ama bịa kọbarị ụdị akụkọ ahụ onye kwụ na akọ. Hello, ke ime nnọọ Emeka nnọọ o. Wow, congratulations, welcome to the family. Daalụ. Okay. Your son is 16. Same way I'm going to 24. Wow. Wow.
N'Ebonyi steeti ka a na-eme nke a. Daalụ sọ. Daalụ. Cheta n'ụbọchị nke taa ihe anyị na-ekwu maka ya paternity fraud. In a situation ebe nwoke na nwaanyị na-emekọ ife nke nwaanyị ma na ọ bụrụ nwoke nwee nwa o were ya konye ya n'isi nke nwoke mechie chọpụta na ọ bụrụ onye nwa nwede nwa ka a ga-eshimi ya nwaanyị anyị anabagodu gosi jee chọọ nwa nwoke nwee nwa maka na mụnwa ghọtara nke bụ na tradishọn na nwoke jekwe nụọ nwaanyị nwaanyị na-amụrụ nwa be nne ya ọ pụtazi ebe di ya ọ mụọrọ nwoke ọzọ ọ bụrụ tradishọn na nwa ga-abụ nwa nke nwoke bụkwa nna ọ chọrọzi dị nwa ọ bụrụ na ọ dịghọ fruitful ka na ọ bụrụ na ọ dịrọ potent na nwaanyị dị ọgbachapụfụ ọ n'ilo tradishọn ekoru nwoke ọkwa nwoke chọọ na ọ by choice ọ bụrụ iwu. Hello. Ka ime evening ka afa gị na ebe isi abụọ m uche nnọọ ọ reality yes.
Mm. I am as a farmer. It was working for them that time. You know, not to have to share. And they got done. I got to come on and what now. Even at the point, when I need to go, when I got it, they put on my one and I put around working. They did the one. I told you that show. I'm going to have to share what I'm doing. And they may allow. On that one, I'm going to take it out. Put down one. All you can is you can now walk. Another there are two complications in the back, right, and not the end of the thing. Laws of this system is what we can do. All is by for free of that. So, if they maybe have to go, some of you can address the good things in our moment and then good things in our work. Another catastrophe, you know, I'm going to call you, put that in our, you know, when I'm putting our phone, so, you know, all people, you share, one and the other, the best way. Thank you very much. Daalụ. Daalụ. Alright, m ga-agbachapụ obere ọsọ jee zụchara obere afịa nna chieta azụ ka anyị kpatọpụ ya bụ nkata otu o si wee dị paternity fraud. Kedu ife nwoke kwesịrị ime na ọ chọpụta na nwa ọ nọ na-azụ sinsi abụrụ nwa ya, nke nwaanyị anyị anabagodo be nna ya ka anyị chọbagodo nke nwa kpọchielu nwa azụ to the father na achọta nọ mpi ya na ọ bụ na mpi ya nọkwa nso. Alright, na cheta azụ cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ebe anyị na-awụsa arụ akpa nkata aka ụmụ nwanne. Na cheta azụ agakwana ebe ọ bụla. Ndewo. Anyị ga-agbara ụmụ nwaanyị ọsọ. Egere nwanne m, asị m anyị na-agbara ụmụ nwaanyị ọsọ. Anyị na-agbala ọrụ ọsọ. Nwanne adịghị agbala ọrụ ọsọ. Ị na-anụ ka m na-eti. Ihe okokoko. Ihe okokoko. Ebere dansi ewu. Okokoko. Ihe okokoko. Ebere dansi ewu. Ebere dansi ewu. Imagine life without money. You go suffer, tire. Imagine life without Olosho. Some guys say Abanilo. Ababi Adam Waka. Ababi Adam Kawaju. No Rocoselu, no Rocosieme. If I no Rocos. Fitman never Rocoselu, no Rocosieme. A queen of FIFO name. A queen of FIFO name. Buario, Burisia, Yeri, quietly. About I don't want to in a query there. My friends tell me, say, money is the root of all evil. But my joy, I want them. Money is the root of evil. But I give you money, you collect them. Abụ onye kolo na kolo, ebe nganga akpọ onye mgbu. Aha, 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 ehe, aha, onye bansi ewu.
yere ire kem ye. Yeah. Man on fire. I no more. Man on fire. No, man on fire. Man on fire. Mm-mm-mm. Mm-mm-mm-mm-mm-mm-mm-mm. You don't get umbrella. CS, I just like to give a number. This is to see, but I remember. Man on fire. Man on fire. Man on fire. We did it. Man on fire. Even when I was man on fire. Man on fire. Man on fire. Shoot to your shots. West set. Man on fire. Okay, no more. Man on fire. No, Rugi. Man on fire. Man on fire. Mm.
He's no longer alive. Okay, I wanted to beg you. I'm done with 2 topics for my leave. Combining it. Can you help me with the editing? You're done with 2 topics. How? Like you're done with 2 shows. Yes. So you just to put music in between. In between, yeah, and put them together. The person may phone them bit by bit on WhatsApp. So I need to send the audio to the system, put it together, water, then put song on that. I'll see your last time. Come in news. Okay. It's picking your voice. The thing don't come off for. Did you remove the mute? Yes. So this last part you said not enter.
Wish me well. So, Kind of that musical break and no na afụcha miss call unu na-asa ajirikwanụ na ya nwanyị unu na like nnọọ ebe a na-anụso ụmụ nwaanyị ọgụ this my people who like nnọọ fight karịa quarrel haba ekwego ụmụ nwaanyị eme nke ụmụ onye fonu m na-ekpozi ọkụ njiri ya ọkwanụ mmadụ ka ịbụ mana apụ okwa ịbụ ụmụ nwaanyị anya dị anụ ihe ntị ya dọrọ hello keke ime good evening afọ gị na-ebe isi eyi anyị na-alụ nnọọ ọbịa ga-eli akụ nnọọ ọbịa ga-eli gbana anyị ọkpa n'eze